Igbo ndị ọma na-ege ntị, unu anọdụla? Anyị chọrọ iwetara unu akụkọ ifo nke ụbọchị taa dịka anyị meburu n'ụbọchị nke gara aga. Mana taa anyị ga-akọ akụkọ gbasara mbe na ngwere. Mana tupu anyị amalite, anyị ga-ebu ụzọ gụọ egwu ndị a na-agụ tupu akọwa akụkọ ifo. Anyị kọsịa, anyị agụọkwa egwu nke anyị ji ala. Ugbu a tupu anyị amalite, ka anyị were egwu nke a. Une ngala une, yenye mujiye une ngala une, simu chiereye une ngala une, meshiteniye une ngala une, mata brutiye une ngala une, yato mesam une ngala une, meritaniya une ngala une, wawolo hipe une ngala une, simu ndujiye une ngala une, musiye shichemiya une ngala une, mata brutiye une ngala une, yato mesam une ngala une, meritaniya une ngala une, wawo bakulo ya une ngala une, kavure egbeye une ngala une, ma gbapulom une ngala une, gavure odum une ngala une, wawa gbampum une ngala une, makụ ya bịam une ngala une, bịam bịaram une ngala une. Ifochakpi nkịta nyara akpa, ọhịa ogwu mara ọkụkọ. anaghị epio ya epio. E nwere akụkọ m ga-akọrọ unu. Kọrọ anyị ka obi dị anyị mma. O nwere otu mgbe Otu mgbe eruole gafee n'ala ụmụ anụmanụ n'obodo mbe ha. Nnu kọrọ n'obodo mbe ha. Mgbe ha na-elele anya ọtụtụ oge agaala, ha enwetabeghị nnu n'obodo ha. Ha gbakọrọ chepụta na ha ga-ezi mbe ka ọ gaa n'ahịa gaa gotere ha nnu. Mgbe ya họpụtara mbe, ndị amaala wee gọrọ ya ọfọ, si ya na onye ọbụla na-echere ya echiche ọjọọ ga-ebu ụzọ anwụ, na egbebere ugebere nke si ibe ya ebela na nku ga-akwapụ ya, na ọchụ nwa ọkụkọ nwe ada na nwa ọkụkọ nwee nwe ọsọ. Ka ha gọchara mbe ọfọ a niile, ha niile wee kwe ise. Mbe wee malite nyara akpa ya pụọ njem gawa ahịa ịga zụtara ndị obodo ya nnu. Ka mbe gachara ahịa zụtacha nnu na-alọta, mgbe o rutere n'obodo ngwere ha, n'ihi na ọ gafere obodo ngwere ha tupu ya eruo n'ahịa ebe ọ gara ịzụta nnu, ngwere gbapụtara were mma gbubie akpa nnu mbe buru ya gbalaga. Mbe wee gaa kpọkọrọ ya ndị ikpe. Mgbe e kpechara ikpe lara ngwere. Maka gịnị? Ndị ọkaikpe si na ngwere si na ọ bụ akpa nnu ọ hụrụ n'ụzọ, na mbe ebughị ya n'isi, na ọ bụ akpa nnu o butere n'ụzọ ka o bulaa. Ekpechi ikpe ahụ, ikpe wee gara ngwere. Mbe onye oke amamihe ewe gba nkịtị. O ruo n'otu ụbọchị, ngwere si n'obodo mbe ha na-agafe, mmiri wee malite zowe. Ngwere gbara gaa n'otu ọnụ gaa were isi ya fanye n'ọnụ ahụ, mana ọnụ ndị dị n'obodo mbe ha emighị emi. Ya wee bụrụ na ọdụdụ ya pụtara apụta. Mbe gbabakwara n'ụlọ gaa weta mma nke ya bịa gbubiri ọdụdụ ngwere. Ngwere wee tie vụọ si gịnị ka mbe mere ya ihe a, wee gaa kpọkọ ndị ikpe. Mgbe ndị ikpe kpechara ikpe, wee laara mbe, n'ihi na mbe si na ọ bụ ọdụdụ ọ hụrụ n'ụzọ ka o gbubiri. Ụgwọ na ụgwọ wee tana. Ya bụ nke onye na-eme, ya bụrụ na o nwere ihe ị na-eme mmadụ ibe gị, chetakwa na otu ụbọchị ụdị ihe ahụ na-eche gị. Ndewonu maka ige anyị ntị. Abụ m Ugochukwu Benedict Alugwe. Onye anọ m n'akụkụ bụ nwanne m nwaanyị Sọpụrụchi Ann Alugwe. Onye nke a abụrụ nne m Mrs. Charity Alugwe. Ugbu a ka anyị gụọ egwu anyị ji ala.
batam batam Yaram. batam batam Yaram. batam anukwu Yaram. batam anụete Yaram. ọkụkọ nna ochie Yaram. yiri akwala bụ Yaram. egbe nwenge Yaram. ugo nwenge Yaram. nke ndị mma tụwakwa ya tụchaa Yaram. nke adịghị mma tụwakwa ya tụchaa Yaram. egwu nri eji ngwere na-ekwe n'isi Yaram. megbe erighị ji ngwere na-ekwe n'isi Yaram. tụrụ nwoke tụrụ nwaanyị tụrụ ngwere ọnụ ọjọọ Fiariwo.